Gọvanọ Anambra Steeti, Ọkammụta Chukwuma Soludo, amalitego ịgba mbọ maka ịtụtegharịkwa obodo Ọnịcha ọzọ site na nzukọ mbụ na mbụ ya na ndị nwegasịrị ụlọ n'obodo Ọnịcha megoro. Gọvanọ nwere ya bụ nzukọ ya na ndị Ọnịcha landlord mere, bụ ebe a tụrụ alo maka ihe nga a ga-emegasị ka Ọnịcha nwee ike bụrụkwa ebe na-emepe emepe ma na-aga n'iru ka o si agabu na mbụ. Onye nta akụkọ ABS n'obu gọọmenti bụ Valentine Mbado ya wetara ya bụ akụkọ nke ị ga-anụzi ugbu a. Mkparịta ụka ahụ bụ ka a mara etu e ga-esi wee rụgharị obodo Ọnịcha ka ọ bụrụ ọpụrụiche. N'okwu ya, Gọvanọ Soludo kwuru na ọlụ ya nke mbụ bụ ime ka Ọnịcha bilite n'ọnwụ ma bụkwara ihe ọ bụ na mbụ. Gọvanọ Soludo nwekwara mwute na ọtụtụ ihe na-eweta ego na-efunahụ obodo Ọnịcha n'ihi adịghị elekọta ya anya otu o siri kwesị, ma kwukwa na ndị nwe ụlọ nwekwara ọlụ ha ga-alụ maka Anambra Steeti. Gọvanọ Soludo kwukwara na omume ọtụtụ ndị nwe ụlọ na-eme ịrụ ụlọ ebe masịrị ha adịghị mma, ma ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche ndị bi ma ọ bụ ndị na-azụ ahịa n'Ọnịcha na-agabiga. O kwekwara nkwa na a ga-edozikwa obodo Ọnịcha ka mmadụ ibi n'obodo ahụ bụrụ ihe na-enye ọṅụ. Osote gọvanọ bụ Dọkịta Onyekachukwu Ibezim, odeakwụkwọ ukwu nke steeti a, Ọkammụta Solo Chukwulobelu, ndị omeiwu na ndị ọzọ gasị bụ ndị so ga njem ahụ.